Igbo ndị ọma ndị na-ege anyị ntị, na ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi nke Chineke Dr. David Jeremiah ga-aga n'iru iwetara anyị nkụzi ihe banyere di ma ọ bụ nwaanyị nke nọ n'ọnọdụ ngharịpụ. Dịka okwu Chineke mere ka anyị mara na ịhụnanya nke di na nwunye kwesịrị ịbụ dịka ịhụnanya nke Kraịst nwere nye nzukọ ya. Ugbu a gee ntị, dịka ị na-eme nke a, ka Chineke gwọọ ọnọdụ ngharịpụ nke ọbụla nke unu na-agabiga ugbu a site n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe imeri ngharịpụ, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị kpọrọ di ma ọ bụ nwunye nọ n'ọnọdụ ngharịpụ. Ọ bụ n'akwụkwọ ndị Efesọs isi 5 ahịrị nke 25 ka anyị were ihe ọmụmụ a. Cheta na anyị sịrị na nke a bụ ihe ọmụmụ nke dị oke mkpa nye ndị di na nwunye. Anyị hụrụ ihe nlụpụta nye di ma ọ bụ nwunye onye a na-ahụghị n'anya. Anyị gakwara n'iru ileba anya n'ejirimara nke ịhụnanya nke Kraịst. Anyị sịrị na ịhụnanya ya pụtara ihe. Taa, na ịga n'iru, anyị ga-ahụkwa otu agba ọzọ banyere ịhụnanya nke Kraịst. Ugbu a, hụta na nke abụọ na ịhụnanya ya jupụtara n'ịchụ àjà. Hụta ihe o kwuru n'ahịrị nke 25. Ọ na-asị otu a: ndị bụ di, hụnụ nwunye unu n'anya dịka Kraịst anyị hụkwara nzukọ ya n'anya, rarakwa onwe ya nye n'ihi ya. Akwụkwọ nsọ sịrị na Kraịst Jizọs maara ihe ọ ga-efu ya ma werekwa ndụ ya nye n'ihi anyị onwe anyị. Ịhụnanya ya abụghị nke kowara aka n'ihe ọbụla ọzọ. Ịhụnanya ya bụ nke ịchụ àjà. Ọ bụ n'ihi ịhụnanya ya mere o jiri rara ndụ ya nye. Ma taa, ọtụtụ ndị mmadụ na-achọ ịhụnanya ma ọ bụ nwekọrịta nke na-agaghị efu ha ihe ọbụla. Ha wepụtara aka ha oge niile na-achọ ihe ha ga-anara, dịkwa na njikere oge niile ịnara ihe, ma ọ dịghị oge ọbụla ha dị na njikere inye. N'otu oge na-adịghị anya gara aga, otu nwaanyị sịrị, ọ na-adịrị m mfe inye ihe niile na alụmdi na nwunye anyị ewezuga otu ihe, nke ahụ bụkwa ikwenye. Apụghị m ikwenyere, ma ọ bụ ihe dị mwute n'ihi na ịhụnanya n'ime nwekọrịta n'etiti di na nwunye nke aka ya oge niile bụ onye ọbụla ikwenyere ibe ya. Amaara m na anyị bụ ndị ikom, ọ na-amasị anyị nke ukwuu mgbe a na-ekwusa ozi ọma site n'akụkụ akwụkwọ nsọ a, nke ka nke mgbe a na-enye nkụzi banyere ndị bụ nwunye idebe onwe ha n'okpuru ndị bụ di ha. Ma ọ ga-amasị m ime ka ọ pụta ihe na akụkụ akwụkwọ nsọ a na-akụzi n'ụzọ pụtara ihe nkwenyekọrịta nakwa mweda n'ala nke di na nwunye, onye ọbụla n'ibe ya. Ọ bụ ezie na ọ na-egosipụta ka ihe kwesịrị isi na-eje n'ezinụlọ nke ndị nke Kraịst, na-emekwa ka ndị bụ nwunye mara na ha kwesịrị itinye onwe ha n'okpuru ndị bụ di ha. Ma nke a bụkwa eziokwu n'ihi na o jupụtara ebe niile n'ihe ọgụgụ a, na anyị niile kwesịrị n'oge niile ị na-ewedata onwe anyị ala, onye ọbụla n'ibe ya. Alụmdi na nwunye ndị nke m onwe maara ndị nwere ọganiru bụkwa ndị ahụ ebe mweda n'ala onye ọbụla n'ibe ya bụ ihe a na-eme ụbọchị niile nakwa oge niile. Ọ bụ ntikọta ọnụ nke di na nwunye. Ọ bụ nnyechasị onwe nke otu onye n'ibe ya. Ọ bụ mkpebi na anyị ga-achụ ya dịka àjà, bụ ihe ọbụla nke anyị nwere n'ihi ịhụnanya nke anyị nwere n'ebe nwunye anyị ma ọ bụ di anyị nọ, nakwa n'ihi nwekọrịta nke anyị na-enwekọrịta n'etiti onwe anyị. Ọ bụ ihe dị mmasị nye m na okwu a bụ ịchụ àjà n'olu oyibo bụ okwu abụọ mejupụtara ya. Okwu nke mbụ nke bụ sakra, nke pụtara ịdị nsọ, nakwa okwu nke ọzọ nke bụ fiesio, nke pụtara ime ihe. Etikọta ha abụọ ọnụ, ọ na-apụta ime ka ihe dị nsọ. Sacrifice n'asụsụ Bekee pụtara ime ka ihe dị nsọ. Ya mere, ọ pụtara na anyị kwesịrị ime ka onye ahụ nke anyị hụrụ n'anya bụrụ onye dị nsọ, n'agbanyeghị ihe ọ ga-efu anyị. Ndị ikom ibe m, nke a pụtara ọ bụrụ na anyị ga-ahụ ndị nwunye anyị n'anya
dịka anyị kwesịrị isi hụ ha n'anya. Ọ bụrụkwa na ịhụnanya anyị ga-abụ ihe Chineke ga-eji wezụga ngharịpụ na nhụju anya nke enweghị mmadụ site n'obi ha, nke a ga-abụ ịhụnanya nke ga-efu anyị oge nakwa mmasị na ndị enyi nakwa ihe ụtọ nakwa ebumnobi ụfọdụ. O kwesịkwara irute anyị n'obi ruo n'ogo nke na ọ dịghị ihe ọbụla nke pụrụ ibute ụzọ tupu nwunye m, n'agbanyeghị ka ihe ọbụla siri dị ka ihe dị oke mkpa. Anyị kwesịrị ịhụnanya ruo na anyị pụrụ iji ihe niile chụọ àjà maka ịhụnanya nke anyị nwere n'ebe di anyị maọbụ nwunye anyị nọ. Ọnwa ole na ole gara aga, otu nwaanyị detara ozi ma sịkwa, mgbe ọbụla m rịọrọ di m ka o wepụta ohere ka ya na ụmụaka anyị nọkọọ maọbụ ka mụ na ya nọkọọ, ọ na-ebutekarị nsogbu. Ọ bụrụ na m gaa n'iru ịgwa ya mkpa nke a dị nye m, ọ na-amalite ịsị na abụ m onye oke mkpesa. Ma nke bụ eziokwu bụ na ọ dịghị ihe ọbụla m chọrọ n'ebe di m nọ na-abụghị ihe onwe ya naanị nakwa ụfọdụ akụkụ ya. Ma ị ga-arịọkwa nke ụbọchị niile ma ọ gaghị ekwe. E nwere ebe ndidi m pụrụ ijedebe n'ụzọ o siri na-eleghara m anya. Mgbe ụfọdụ ana m asị ya na aga m arapụ ya. Ọ bụ ezie na nke esiteghị n'obi m, ma otu ụbọchị ọ pụrụ ịbụ ihe m ga-eme, n'ihi na mgbe m lere ihe nlụpụta ọjọọ ndị nke a pụrụ ịlụpụta nye m ogologo oge, ọ na-adịkwa m ka ga-asị na ọ bụ ya ka mma. Ha adịghị adịkwa njọ ọzọ. Ị na-ekpebi na ọ dịghị ihe dị njọ karịa ịbụ onye na-anọdụ n'ọnọdụ ngharịpụ nakwa enweghị mmadụ onye jiri gị kpọrọ ihe. Mgbe ahụ eleghị anya, ị na-ekpebi n'obi gị ije ịchọ ya ebe ọzọ. Ka bụ ihe nwaanyị a dere, ma o dekwara gaa n'iru. Ọ sịrị, achọrọ m ịbụ karịa onye nlegide ụlọ, onye na-agbanwe akwa ụmụntakịrị, onye eji achụ oyi n'ime abalị. Achọrọ m ịbụ onye nwere onwe ya site n'ihe ilu niile nke obi nakwa echiche nke ikpe ọmụma nke jiri nwayọọ ripịa ịdị ike nke mmụọ m nakwa nke akọ na uche m. N'ime ala obi m, e nwere ihe nke na-eme ọ bụghị naanị ka m kpọọ di m asị, kama ka m kpọkwa ihe niile nke o mere nakwa ihe niile nke o metụrụ aka asị. Ahụrụ m gị n'anya nke ọ na-asị m oge ụfọdụ ghọrọ ihe na-enweghị isi na ọdụ nye m, n'ihi na ọ dịghị egosi ya n'omume ya. Ọ bụ naanị na-egbugbere ọnụ ya. Onyinye ndị ọ na-enye m ghọrọ ihe ngosipụta nke echiche ikpe ọmụma ya nye m, n'ihi na ọ dịghị ewepụta oge ya ka anyị nọkọọ. Mgbe ọbụla kwa ọ chọrọ ka anyị nwee mmekọrịta di na nwunye, adịghị m enwe agụụ ọbụla. Nke akwa na-agbakasị ya arụ nke ukwuu, nke gakwara n'iru ime ka oghere ahụ nke dị n'etiti anyị dịkwa obosara ma dịkwa omimi karịa. Naanị ihe m chọrọ bụrụ naanị ka o gosi m na n'ezie na ọ chọrọ m n'ime ndụ ya. Ma n'agbanyeghị ka m siri gbaa mbọ, ana m enwe mmetụta na e nwere ihe ọzọ ọ chọrọ n'ebe ọzọ nke eleghị anya ana m anọchiri ya ụzọ inweta. Ọ gụrụ m agụụ nke ukwuu, ọ bụladị naanị otu ugbo, ka ọ kagbuo ihe ọzọ nke o nwere ime na-abụghị ịkagbu anya onwe anyị oge niile mụ na ụmụ m. N'otu ntabi anya, etetara m ụra n'otu ụtụtụ ma hụtakwa na aghọwo m nwaanyị onye obi ya dị ilu rie nne. Ọ bụghị naanị na akpọrọ m di m na ọrụ ya asị, ma ana m amalite ịkpọkwa onwe m asị. Ya mere, n'oke obi mgbawa nakwa amaghị ihe ọzọ nke m ga-eme, arapụrụ m ya. Echeghị m na o chere n'oge ọbụla na m pụrụ ịrapụ ya n'eziokwu. Echeghị na ya onwe ya chere n'oge ọbụla na m pụrụ ime ya. Ma n'ezie, nke a bụ ihe m mere. Emere m ka arapụrụ m ya. Eleghị anya na-asụ ugbu a onye ọzụzụ atụrụ. Nke a na-atụ oke egwu. Ikwukwara eziokwu, nke a na-atụ oke egwu, n'ihi na ị hụrụ ihe dị mwute banyere nwekọrịta dị otu a, ebe nwoke na-achọghị ilebanye anya n'ihe ndị bụ mkpa nwunye ya ma ọ bụ ihe ndị bụ obi nwunye ya, bụ n'oge ụfọdụ ọ dịghị ama ihe bụ mkpa ndị a. Aga m echetara anyị otu okwu amamihe nke onye mgbasa oziọma Charles Swindoll dere n'otu n'ime akwụkwọ ya. Ọ sịrị na alụmdi na nwunye adịghị emebi dịka mgbe taya ụgbọala gbawara ma kwuokwa egbe, kama ọ na-emebi n'iji nwayọọ nwayọọ apụsị dịka tubu kpọpụrụ akpọpụ. Ị hụrụ nke a? Ọ dịghị etiwa kpom, kama ọ na-eji nwayọọ na-apụsị dịka ebe oyi na-apụsị, ruokwa mgbe ọ dasịrị afọ
nwayọọ nwayọọ. N'okpuru nke a niile bụkwa n'ihi na e nwere otu onye n'ime mmekọrịta a, onye jụrụ ịchụ àjà ịhụ na nwekọrịta a gara n'iru na ahụike. Ọ ga-amasị m ichetara anyị na ọ bụrụ na anyị onwe anyị ndị bụ di ga-ahụ nwunye nke aka anyị n'anya dịka Kraịst hụrụ nzukọ ya n'anya, nke a ga-abụ ịhụnanya nke zuru oke, nke ịchụ àjà sochiri, n'ihi na Kraịst nyere onwe ya n'ihi nzukọ ya. Nke a bụkwa ihe Chineke na-akpọku anyị niile ka anyị na-eṅomi n'ezinụlọ anyị niile dị iche iche. Ugbu a na nke atọ, ọ ga-amasị m ime ka anyị mara na ịhụnanya nke Kraịst hụrụ nzukọ ya bụ ịhụnanya nke nwere ebumnobi. Hụta ihe o kwuru n'ahịrị nke 27. Ọ hụrụ nzukọ ya n'anya ka ya onwe ya wee chee nzukọ ahụ n'iru onwe ya dịka ihe dị ebube, na-enweghị ntụpọ ma ọ bụ iru ndọlị ma ọ bụ ihe ọbụla n'ihe dị otu a, kama ka o wee dị nsọ, bụrụkwa ihe a na-apụghị ịta ụta. Ebumnobi nke ịhụnanya nke Kraịst nye nzukọ ya bụ ntozu oke nakwa ọganiru nke nzukọ ahụ, ka o wee nwee ike ịbụ ihe niile nke ya onwe ya chọrọ ka ọ bụrụ. Ya mere ebumnobi nakwa echiche nke dị n'azụ ịhụnanya nke di nwere n'ebe nwunye nke aka ya nọ bụ ka nwunye ya tozuo oke ịbụ ihe niile nke o kwesịrị ịbụ dịka mmadụ. Nke a bụ mmegide ụfọdụ echiche uche nakwa akparamagwa nke ụfọdụ ndị ikom ndị maara nke ọma na-enwe, ndị na-agba mbọ ịzọgide ụdị ụtọ ọbụla ma ọ bụ ọganiru ọbụla nke ha hụtara n'ebe nwunye ha na ụkwụ. Ha na-ahụta onyinye amara ọbụla nke nwunye ha nwere dịka ịma aka n'iru nye ha. Ya mere ha na-eme ihe niile nke ha nwere ike ime iji kpagbuo ya. Ha na-emechibido nwunye ha ụzọ n'ime ọchịchịrị nke echiche uche ya, ruekwa mgbe nwaanyị ahụ ga-amalite ịjụ onwe ya ajụjụ banyere uru ọ bara ịgba mbọ ọbụla na ndụ. Akwụkwọ nsọ na-akụziri anyị na nwoke ọbụla onye hụrụ nwunye nke aka ya n'anya ga-ahụta ebumnobi nke ịhụnanya ahụ na ụdịdị nke ọganiru nakwa ntozu oke nke nwaanyị ahụ, ruekwa mgbe ọ na-aghọ ihe niile nke o kwesịrị ịbụ nakwa ihe niile nke ọ pụrụ ịbụ. Ọ bụkwa anyị onwe anyị ndị ikom pụrụ ime ka nke a dị ire n'usoro nke ụkpụrụ nke Chineke. Ndị inyom, ọ ga-amasịkwa m igwe unu otu obere okwu a, nke bụ na n'agbanyeghị ihe ndị otu ndọrọ ndọrọ ọlọrọ ọhụrụ nke oke ruru ụmụ anyị na-ekwu, ọ dịghị ebe ọ bụla ọzọ n'ihe gbasara nwekọrịta ebe nwaanyị pụrụ inweta ojuju afọ dịka ọ pụrụ inweta mgbe o nwere ezi di onye nwere ntụkwasị obi n'ebe ọ nọ, onye chọkwara ka ọ bụrụ ihe niile nke o kwesịrị ịbụ, onye na-agakwa n'iru na inyere ya aka ka o nwee ọganiru, na-agbakwa ya ume n'ito eto ruekwa mgbe ọ ga-erute ntozu oke. Nke a bụ ihe m chọrọ ịgwa unu ndị nwunye. Otu onye tụgharịrị otu abụ nke anyị na-agụ ọtụtụ mgbe, ma meekwa ka o kwuo ihe nke a nke anyị na-ekwu taa. Abụ asị otu a dị: were nwunye m ma mee ka ọ bụrụ ihe dị nsọ nye gị onye nwaanyị. Nke a bụ ekpere dị mma, ọ bụghị ya? Onye nwe m nyere m aka ịnọ na ndụ nke nwunye ị nyere m, onye m hụkwara n'anya, ka m bụrụ onye ga-enyere ya aka ito eto n'ihe nke mmụọ, ruekwa na ọ ghọrọ ihe niile nke o kwesịrị ịbụ n'iru gị. Ịhụnanya anyị dịka ndị ikom kwesịrị ịbụ ịhụnanya nke nwere ebumnobi. Na nke anọ ya, ịhụnanya nke Kraịst nwere n'ebe nzukọ ya nọ bụ ịhụnanya nke sitere ya n'obi. Gịnị mere Chineke jiri hụ anyị n'anya? Ọ bụ n'ihi na anyị bụ ndị kwesịrị ka ahụ anyị n'anya? Mbanụ, ọ hụrụ anyị n'anya dịka akwụkwọ nsọ mere ka anyị mara, n'ihi na o sitere ya n'obi ịhụ anyị n'anya. Otu ụbọchị na mgbe ebighị ebi gara aga, Chineke sịrị, aga m ahụ n'anya. Ọ bụkwa nke a ka o mere. Ọ dị ka a ga-asị na echiche uche nke mmadụ niile nabatara taa banyere ịhụnanya bụ na ọ bụrụ na ị nweghị mmetụta ya, ị pụghị ime ya. Ma nke a abụghị eziokwu, n'ihi na nke bụ eziokwu bụ na mmetụta na-eso ihe anyị na-eme. Ọ bụghị mmetụta na-ebu ụzọ, mmetụta na-eso mmasị anyị. Ọ bụrụ na m chọrọ, aga m eme. Mgbe m mekwara, mmetụta m na-esokwa. Mgbe ọbụla ị hụrụ m n'isi ụtụtụ ka m na-esonye ndị na-agba ọsọ maka ahụike, achọrọ m ịgwa gị ihe ị na-ahụ, ịgwa gị eziokwu n'agbanyeghị ihe ndị ọzọ ndị na-agba ọsọ na-ekwu. Ọ
ọ dịghị mgbe ọbụla ọbụnadị otu ụbọchị nke m biliri ma kpebie na ọ bụ agụụ obi m ịgba ọsọ maka ahụike. Mba, ọ dịghị ụbọchị ọbụla m kuliri n'ụtụtụ ma sịkwa n'ezie ọ bụ nnọọ ihe ga-atọ obi m ụtọ taa ịmalite ụbọchị taa site n'ịgba maịlụ 2 maọbụ 3. Ịma ihe na-eme mgbe m sitere n'obi m jisie ike bulite arụ a site n'akwa ndina m ma malitekwa ịgba ọsọ n'ihi mkpa ọ dị, n'ihi na amalitewo m ime ihe a, mmetụta ya ma ọ bụ ụtọ ya na-amalitekwa ịbịa. Ọ na-atọ ụtọ n'eziokwu. Ị makwara mgbe ọ na-adị ụtọ karịsịa? Ọ bụ mgbe m lọghachitara n'ụlọ ma saakwa arụ. Mgbe m wụrụ mmiri oyi na-arụ m, ị na-enwekwa aṅụrị na imezuwa ezi ihe. Ị nwekwara mmetụta nke dị oke ụtọ banyere nke a, nke m na-apụghị ịkọwapụta. Eleghị anya, nke a bụ obi ụtọ nke na-esochi na imewo ihe dịrị gị ime. Ọzọkwa ndị ikom, ọ ga-amasị m igwu n'otu ihe. Nke a bụkwa na akwụkwọ nsọ gwara anyị na Kraịst hụrụ nzukọ ya n'anya n'ihi na ọ bụ obi ya, n'ihi na o kpebiri ime nke a. Ya mere akwụkwọ nsọ na-agwa anyị na ọ bụrụ na anyị chọrọ ịhụnanya dịka Kraịst siri hụ nzukọ ya n'anya, anyị aghaghị ịhụ ndị nwunye anyị n'anya site n'obi anyị. Ịhụ ha n'anya n'ihi na anyị chọrọ ime nke a, n'ihi na anyị mere mkpebi n'ime obi anyị ime nke a. Anyị ga-eme ihe ndị sonyere mkpebi a. N'izuụka a, anara m agụ akwụkwọ ozi nke edegara nzukọ Kraịst ndị dị n'akwụkwọ Mkpughe. O nwekwara ihe sitere n'ebe ahụ nke m zutere. Eleghị anya, ọ bụrụ n'ihi na m nara eche banyere ya. Ị mara ihe Kraịst gwara nzukọ ya nke dị n'Efesọs mgbe ọ sịrị na ha hapụwo ịhụnanya mbụ ha? I chetara nke a? Ị mara ihe bụ ọgwụgwọ nye nzukọ nke rapụrụ ịhụnanya mbụ ya? Gee ntị na nke a. Ọ na-asị otu a: cheta ebe i siworo dapụ, gị chegharịkwa, lụkwa ọlụ mbụ, ka nke a nwude gị nke ọma. Ị mara ka ị pụrụ isi nweghachi ma ọ bụ wughachi ịhụnanya nke furu efu? Laghachi ma lụkwa ọlụ mbụ gị. Laghachi na mbido nke nwekọrịta ahụ ma jụọ okwu onwe gị ajụjụ sị, gịnị bụ ihe ndị m nara eme mgbe ahụ ndị m na-adịghịkwa eme ugbu a? Mgbe ị hụtara ọsịsa nke ajụjụ a, meekwa ya. Enyi m, amaara m n'ezie na e nwere ụfọdụ ihe ndị nara eme tupu o kwenye ịlụ gị, ihe ndị mekwara ka onwe obi aṅụrị ịlụ gị, n'ihi na ọ bụ ihe ndị na-atọ obi ya ụtọ. Ma kamgbe ọ batasịrị n'ụlọ gị ugbu a dịka nwunye gị, ị dịghịkwa ahụ uru ọ bara bụ ime ihe ndị ahụ nye ya. Ọ ga-amasị m inye gị ndụmọdụ ka ị laghachikwa ma malitekwa ime ihe ndị ahụ ndị nara eme na mbụ. Gbakwa mbọ hụta na igwe eji eku ume nọ nso, n'ihi na ọ pụrụ ịkwụsị iku ume nkeji ole na ole mgbe ọ ga-ahụta na ụbọchị ọma ndị ochie ahụ alọghachiwokwa. Apụrụ m ikwe gị nkwa na ọ ga-ahụ nke a n'anya nke ukwuu ma ọ bụrụ na ịlaghachi ma malite ime ụmụ obere ihe ndị ahụ ndị i jiri nweta obi ya na mbụ. Obi ga-atọ ya ụtọ nke ukwuu n'ihi na ị mere ya. Ọ bụghịkwa naanị nke a, gị onwe gị ga-achọpụtakwa na obi ga-adịkwa gị onwe gị mma mgbe ị mere ya. Ịhụnanya ahụkwa nke kwesịrị ịdị n'obi gị n'ebe nwunye gị anọ ga-agakwa n'iru ito eto dịka ị na-eme ihe ndị a na-aga n'iru. Kraịst hụrụ nzukọ ya n'anya site n'obi ya, n'ihi na ọ bụ ihe ya onwe ya kpebiri ime. Ya mere, ọ bụkwa oke n'ọlụ dịịrị anyị dịka ndị ikom ibute ụzọ. Ọ bụ anyị bụ ndị kwesịrị igosi ihe ịma atụ n'ịhụnanya n'ezinụlọ anyị dị iche iche. Nke ikpeazụ, nke dịkwa oke mkpa, Kraịst hụrụ nzukọ ya n'anya n'ebe o zuru oke. Ịhụnanya Kraịst nye nzukọ ya bụ ịhụnanya zuru oke. N'ahịrị nke 28, a gwara anyị na anyị kwesịrị ịhụ ndị nwunye anyị n'anya dịka anyị hụrụ arụ anyị n'anya. Ebe ahụ na-asị otu a: otu a ndị bụ di jikwa ụgwọ ịhụ nwunye nke aka ha n'anya dịka ha hụrụ arụ nke onwe ha n'anya. Onye na-ahụ nwunye nke aka ya n'anya na-ahụ onwe ya n'anya. Ugbu a, kamgbe ọtụtụ afọ, dịka m na-eme ihe ọmụmụ n'ahịrị akwụkwọ nsọ a, na-ejikwa ya agwa ndị di na nwunye okwu, anara m eche na ihe ahịrị akwụkwọ nsọ a pụtara bụ na anyị ga-ahụ ndị nwunye anyị n'anya dịka anyị hụrụ arụ nke onwe anyị n'anya.
ma nke a abụghị ihe ahịrị apụtara. Nke a abụghị ihe ọ na-ekwu ebe a. Ọ dịghị agwa m na m kwesịrị ịhụ nwunye m n'anya dịka m hụrụ arụ m n'anya. Ihe ahịrị akwụkwọ nsọ a na-agwa m bụ na ekwesịrị m ịhụ nwunye m n'anya n'ihi na ọ bụ arụ m. Nwunye m bụ ya bụ arụ m. Ekwesịrị m ịhụ nwunye m n'anya n'ihi na ọ bụ otu akụkụ m. Ahịrị a na-akụziri anyị na mgbe anyị lụrụ di na nwunye, anyị na-aghọ otu anụ arụ. Akwụkwọ nsọ wee na-agwa m dịka onye bụ di na ekwesịrị m ịhụ nwunye m n'anya, jeekwa ozi nye ya na ịrọpụta mkpa ya, nweekwa mmasị n'ihe niile banyere ya n'ihi na ọ bụ arụ m nakwa otu akụkụ m. Dịka m na-apụghị ileghara akụkụ arụ m ọbụla nke nwere ihe mgbu anya, n'otu aka akwa apụghị m ileghara akụkụ nwunye m ọbụla nke nọ n'ihe mgbu anya n'ihi na ugbu a ọ bụ otu akụkụ arụ m. Ọ bụ oke na ọlụ dịrị m, anyị abụọ akwa na-ekerịta oke na ịdị n'otu nakwa n'ịbụ otu. Ọ bụ ihe tụrụ anya nye m bụ ọnụọgụgụ nke ndị inyom ndị na-agabiga ihe mgbu nke obi, oke ihe mgbu nke obi, ndị ọbụna dị di ha na-amaghị ihe ha na-agabiga. Oge ụfọdụ ha na-anọdụ ala n'ime ụlọ ebe anyị na-enye ndị mmadụ ndụmọdụ. N'otu oge awa nke nkwupụta okwu, eleghị anya n'ihi obi isi ike nke ịmata na onye ọzụzụ atụrụ ya nọ nso inye aka, nwaanyị a ga-ekwupụtakwa otu ihe ọ chọrọ ikwu kamgbe ọtụtụ afọ gara aga. Mgbe ahụ di ya ga-asịkwa, obi m, n'ezie amaghị m na ị na-agabiga ọnọdụ dị otu a. Gịnị mere gwa gị m kemgbe? Ụbọchị niile nke ndụ m, ana m ekpe ekpere ka Chineke nyere m aka dịka di ịmata oge niile ihe ndị bụ mmetụta nke nwunye m, ịmatakwa mgbe ọ na-agabiga ihe mgbu nke obi, mgbe e nwere ihe na-adịghị agazi dịka o kwesịrị, nke ọ dị mkpa ka m mara banyere ya, ka m mụta ya n'iru ya, ma ọ bụ nwee mmetụta ya n'ime mmụọ ya, ka m wee nwee ike mata na e nwere ihe ọ na-agabiga, ka m wee nwee ike ije ozi nye ya ma metụkwa ndụ ya aka dịka m kwesịrị ime. Dịka ndị ikom, Chineke chọrọ ka anyị bute ụzọ ịchụpụ mmụọ nke ngharịpụ nke ndị bụ nwunye anyị na-enwe mmetụta ya. Mgbe anyị gosikwara ihe ndị ọ ga-efu anyị ime ya, anyị kwesịrị ime ya. Enwe m obi ekele nye Chineke n'ihi ndị dịka ihe nlereanya nye m, ndị o wetara n'ime ndụ m iji gosi m na ọ bụ ihe ọ pụrụ omume. E nwere ndị ikom abụọ ndị bụkwara ezi enyi, eleghị anya ịmakwara ha. Mmadụ abụọ ndị a bụ Jim Dobson nakwa Bill Gaither. Mgbe Jim Dobson mesịrị ghọta ihe na-eme n'ime ndụ ya nke na-adọpụkwa ya site n'ebe ezinụlọ ya nọ, o mere ụfọdụ mkpebi ndị dịrị ike. O wezugara onwe ya site n'ụfọdụ ọlụ nke ije ozi ndị gụnyekwara ịnọ n'ụzọ n'oge niile. O kpebikwara ime naanị ihe ndị ahụ ndị ọ pụrụ ime na-ewezugaghị onwe ya site n'ebe ezinụlọ ya nọ. Ụfọdụ n'ime ha bụkwa ọlụ ndị ọ pụrụ ịlụ n'ụlọ ka o wee nwee ike ilekọta ezinụlọ ya anya. Echetara m mgbe ọ gwara anyị otu oge n'otu nnọkọ na nke a bụ mkpebi nke o mere. Echetakwara m otu ụbọchị mgbe mụ na Bill Gaither nọrọ n'ụlọ ọrụ ya, ọ na-akwara agba mbọ inweta Jim Dobson ka ọ bịa kwuo okwu n'otu ọgbakọ ha nke a kpọrọ ọgbakọ otito, Praise Gathering n'asụsụ Bekee. O wee kpọọ ya n'igwe telefon. Anọkwa m n'ebe ahụ. Mgbe ha kwụsịrị okwu, ọ gwara m n'iru ọchị ma sịkwa, Jim sịrị na ọ gaghịkwa esonye n'ime njem nke nkwusa okwu ọzọ, ọ lawa ezumike nka na nka. Mgbe ahụ echetakwara m na Bill na Gloria nakwa ezinụlọ ha, mgbe ha na-agabiga ụfọdụ ndọgbu n'ọlụ n'ihi oke ime njem nke ịbụ abụ na ide abụ n'ime ọgbakọ dị iche iche nke na-akpọrọ ha site na mba ruo na mba, nakwa ihe ndị a niile, nnyechasị onwe nke ha nyere onwe ha mekwara ka ha malite ime ụfọdụ mkpebi ndị dịkwara ike banyere oke ime njem nke ha na-eme n'ime ije ozi ha. Ha wepụtakwara ọnwa abụọ n'ime afọ niile mgbe ha anaghị anabata ọkpụkpọ oku ọbụla ma ọ bụ ije ozi ọbụla nke ga-akpọpụ ha site n'ebe ezinụlọ ha nọ. Ha gbanwekwara ụfọdụ ụbọchị nke ije ozi ha. Mgbe m jụkwara ya ihe mere nke a, ọ zara m ma sịkwa, nwa m nwaanyị etolitewo ugbu a. Ọ sịkwara na ọ chọkwara ka m nọnyere ya n'ụfọdụ oge mgbe ọ na-eji ime egwuregwu bọọlụ. Ọ bụkwa n'oge anyị asọ nke ụbọchị Fraịde ka ha na-eme nke a. Ya mere apụghị m itinye ije ozi n'abalị ụbọchị Fraịde niile. Ajụrụ m ya sị, ma Bill, ọ bụrụ ịma gị na ọ bụ n'oge anyị asọ ụbọchị Fraịde ka ọ na-amasị ndị mmadụ ịbịa ọgbakọ egwu unu, ọ
ọ bụ na ọnụọgụgụ ndị ọbịa adịghị adị nta ma ọ bụrụ na idebe ya n'ụbọchị Tọzdee? Ọ zakwara m sị, ee, nke a bụ ezie, ma aja nke a tozuru ya. Ọ gbanwere ihe niile banyere ọgbakọ ha nakwa ije ozi ha n'ihi nnyechasị onwe ya nye ezinụlọ ya nakwa nye nwunye ya. O debere ha ugbu a dịka nke mbụ. Mgbe m na-elekwa anya n'ije ozi ya ka o siri dị ike, ma ọ bụrụ na e were ya tụnyere obere ije ozi nke Chineke nyefere m onwe m n'aka, ana m asị onwe m, ọ bụrụ na ọ pụrụ iwepụta ohere maka ezinụlọ ya, m onwe m pụkwara ime ya. Ọ bụrụ na ọ pụrụ ịchịkọta ihe ndị dị mma n'ime ndụ ya n'ụzọ dị mma, n'agbanyeghị ka ije ozi ya siri dị ike, gịnị mere m onwe m apụghị ime ya? Ọ bụrụkwa na ọ pụrụ ime ya, ọ bụrụkwa na m onwe m pụkwara ime ya, gịnị mekwara gị onwe gị apụghị ime ya? A sịkwala onye ọzụzụ atụrụ, unu alamiwo. Nke a abụghị eziokwu. Mụ na ya ka na-agbakwa mgba. Mgbe ụfọdụ adịghị m enwetacha ya. Mgbe ahụ ana m asịkwa, hel, kedu ka nke a sịrị mee m? Ana m ewerekwa ya ma tụghachikwa ya n'ebe o kwesịrị ịnọ. Ma ekpere m oge niile nye Chineke bụ ka m ghara ịgbajọ nke bụ isi ihe. Ụfọdụ ndị enyi Bigeta chere na mkpebi a o mere abụghị ezi mkpebi mgbe o wepụrụ ọgbakọ abụ ofufe ha site n'ụbọchị Fraịde nakwa Satọde, n'ihi na ọ ga-ewetu ọnụọgụgụ nke ndị na-eso ije ozi ha. Ma ọ bụ nchekwube m na otu oge n'ime ebighị ebi na ha ga-enweta ohere ma jụọkwa ya ajụjụ ahụ ọzọ. Ọ ga-azakwa ha na nke a bụ mkpebi nke kachasị mma nke o mere n'ime ndụ ya dịka onye nke Kraịst. Gị onye gere anyị ntị n'olu, ekwenyere m na onye nwe anyị esitawo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịzọpụta gị. Ọ bụ Chi nke na-azọpụta ndị nọ na mkpa. Naanị oke n'ọlụ nke dịrị gị bụ itinye nkụzi a n'ọlụ. Ị ga-ahụkwa na ọ ga-agbanwe ezinụlọ gị. Ọ ga-amasị m ikpere unu ndị nọ na alụmdi na nwunye ekpere. Chineke nke kere eluigwe n'ụwa, gị onye kere alụmdi na nwunye, ana m arịọ gị nna m ka eluigwe ka ị gọzie ezinụlọ niile nke na-ege anyị ntị taa. Ka udo na ọṅụ dị n'ezinụlọ ha, ka ha baa ụba, ka ha mụtakwa ụmụ, ka ụmụ ha mara gị, ka ha bụrụ ndị nke a gọziri agọzi. N'aha Kraịst ka m na-arịọ, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477 ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.